nke echiri na zere. Achọrọ m ka m nkọwalụ gị ihe ga-enyere gị aka ka ị mara na ndụ anyị dụ na ihe ga-eme ka anyị dị ogologo ndụ bụ mmadụ ịdụ happy, peace of mind. Maka na ọ bụ na ị nwere peace of mind, you are not happy. Ọsọ gị nwee ego, ọsọ gị nwee ihe niile, nwale akwụkwọ niile, the worst rate, abacha my grandma, mana ị nwere peace of mind, you are not happy. O nwere ọtụtụ n'ime unu ndị ga-abụ ebe ọ bụla ịfụrụ a na-efe ego, ife onye na-eme ego, ife onye na-enwe moto 5, fụ onye lụrụ ọmarịcha ụlọ mee nke a, ife ebe ọ na-espendi ego, mana ị mara ife onye ahụ na-pass through. Ị ga-anọkwa ebe ahụ ọ na-egbu gị emeri na achọrọ m idu ka onye, ma ndị a ga-abụ asị gị I tap for your blessing mana ihe bụ ibu onye ahụ bụ maka na ihe mere na social media onye pụta nwere onye na-epost ebe o siri ike na ebe ọ dị mma ka ọ na-epost, onwe onye na-epost ebe ihe na-esiri ya ike. They show the back side, not the front. Wee na-convince ndị mmadụ ịnọ n'ime ịpụ na-egbu onwe gị. Ihela mụ na onye ahụ na-ata afụ. Ọ bụrụ na iso na onye ọbụla na-abụ ife onye na-eri ego, ife ndị ọgaranya na ị na-afụ na ha na-agba moto, ị na-asị ka eme na chi gị akpọrọ gị asị, ka eme na Chukwu achọrọ ịgọzi gị. Mana ihela ama na ike ebi laịfụ, ịka wee dị happy karịa ndị a niile ị na-afụ na-eri ego, ife ha na-agba ụgbọelu na-eme nke a, mana agwaghị ihe ha na-pass through. Ị ga-asị ka ịlakwa ka ịla. Ọ bụrụ na chi gị nyere gị na ị na-afụ ego nri, ọ bụrụ na ị nwere ebe ị na-alarụ, ị na-edobe isi ụtụtụ ịpụta, kene chi gị, kene Chukwu, maka na ọgaranya ka ịwụ. Ndị mmadụ amara ife bụ ọgaranya because mgbe a na-ekwu ọgaranya, mgbe a na-ekwu na mmadụ ịdụrụ isi che nọọ mgbe ị nwere ife niile, nwee ọmarịcha ụlọ, nwee moto, na-agba ụgbọelu, na-emekọ afọ na-abata, ọbụla bụ na mmadụ dụrụ isi. Mmadụ ịdụrụ isi bụ mgbe ịbụ ọgaranya, bụ mgbe ị na-erinwu nri ọnụ, nwee ebe ị na-alarụ otu ikunite na-ata ụtụtụ rie nri. Ọnya mgbe ịbụ ọgaranya, ọ bụrụ ihe ị nwere peace of mind. Ịlarụ ụlọ ọfụma, ikunite, nwee arụ isi ike. Onye ọbụla nwere arụ isi ike, inwe ebe ị na-edobe isi, efu nri ọnụ ili nwuru n'ụtụtụ, nwanne m ịwụ ọgaranya. Maka ndị ị na-afụ na ha na-spend millions na-agba different kind of cars, nwanne m akọrọ gị ihe ndị ahụ na-eje, agwa gị na ndị anaghị ararụla abalị. Ọtụtụ n'ime ha, many of them, 90% of them or 95 adịghị ararụ ụra. They don't have peace of mind. They are suffering. Mana ị na-afụ ha na-eri ego, mana ha na-ata afụ. Don't envy anyone. Enwere onye ọwụ na-anya ụfụ maka na ịmara ife onye a na-pass through. Ajụna chi gị ajụjụ n'ọnya bụ ihe nwere ike ikpeazụ ị nwere ike ime bụ ịjụ chi gị ajụjụ why na ihe adị agarugo na kama yọọ ya sị ya na nyeju oge afọ, na-enye ego ị ga na-eji wee na-eri nri, na-enyere onwe gị aka, na-enyere gị ego ọkụ, na-enyere gị nnukwu ego like oke ego, na-enyere gị oke ego, na-enye gị nne ego na nwunye ego, na nne ego na nwunye ego na-amụba amụba, nwunye ego na-amụba amụba, nne ego na-edozi, mana oke ego otu ọ na-abata gị ya na-efefusie, onwere uru ọ ya abara gị. Nwanne m, onye ọbụla ịfụrụ na life otu ọ na ose enegharị anya,
maka na ọtụtụ ndị mmadụ ebinyesiga aka na ajọ ife ebe ha na-achọ ka adịka onye a na-agwọ oke ọgwụ nke ya bụ mgbe ọ ga-ejide onye a tirie gwọbụ ya ji na aja onye a na-asụ na ọma bụ ife na-eme mana ọnyụnwa ka anyị si wee gwa unu ife ọbụla ga-eme na ndụ gị ị ga-ama maka ya. O nwere ife ọbụla na-eme na ndụ gị ihe ike ọbụla ma ihe na-esiri gị ike ọ ihe mere accept. O nwere ife ọbụla ga-eme without your consent ị ga-amarịrị maka ya mana ị nwere ike ịra ama mgbe ị mere accept ihe ahụ. Na ka anyị wee sị ife ọbụla na-eme n'akụkụ ị na-eme uche gị dị ya anaghịzi na-ene anya anything material things wele ka ị ha atapụ na n'ihe mara maka ya, atapụ na family gị n'ihe mara maka ya. Onye ọbụla efere tapụrụ ka ị na-atapụ blessing mmadụ ka ị na-atapụkwa imugo sọfanes ya ahụ maka na ị mara ihe onye ahụ na-aga tru. Nwanne m yọbachi gị na onye ọbụla nwere onye o ji wee bịa ụwa ka ị na-anụ olu m na-atụsasị ozi a na-ezi na-enyerekwa ndị ọzọ aka like ya share ya. Ọ bụrụ na ị na-esonyere m ọfụ gaa n'ihe ndị nkụzigori gee ya na ị ga-amụta ife share gwakwa ndị ọyị gị ka ha sonyere m. Ka ị na-eme nke a na-etinye ife nna akụzi n'ọrụ ị ga-amụta ife ị ga-ebido ghọtaba onwe gị ịfụ na ihe ahụ ị na-agbagharị na-agba na kirikiri na ọ dụkwara gị nso. Ihe anyị na-agbagharị na-achọ ka ọ ga-esi ihe niile adụkwa gị n'ime mana ị mara ka o si esi wee yuzie. Ọ bụ ya mere oke ji wee were wee na-agbaziri unu ụzọ ka o nyere unu aka unu nwee ike wee ghọta onwe unu ka o nwee ike wee dịrị gị na mma. Ife ọbụla ị na-eme obi ruo oge ana ị nwee ike lara ụra ị chọrọ inwe ike ọ ga-abịa inwe ma nlahụ ụra ịmanwụ peace of mind. Ịma na ụfọdụ ndị anyị na-akpọ big men na big women ọ na-ịmara na onwe ndị na-asị nna na ọ chọkwazi ego ahụ na ọ chọrọ ịdụkwa ka ọ dị bifo nweta ego ahụ. Ịmalụ nke nwe anọdụ n'ofu akụ na-eti na-egwu onwe gị na ị chọrọ ịdụ ka onye achọ nke mma na ife ọ na-afata n'eze anakwa na-eju afọ na-etinye ife ọbụla nke nna akụzi n'ọrụ ka o nwee ike wee nyere gị aka. Ịlaiki ya folokwa m na ihe m ga-akụzi m buru ibu nke ga-enyere gị aka. Na-echi akwa na-agwa ndị ọyị ka a na-esonyere m na-etinye ihe nna akụzi n'ọrụ na ihe ga-abara gị uru. Nwanne m nwoke nwanne m nwaanyị a sị na gaziere oke ị na-etinye ihe ọbụla nke nna akụzi n'ọrụ.